Because somebody tag yalụ ejike moment of truth. Ejike bịa. Ejike bịa. Tag yalụ ejike moment of truth. Nya bịa. Amom ife na ade end this live program na ade emewe ebe a. Amom ife na ade end the live program a n'ike. Yeah, Okoli Jean Mary, thank you very much. Thank you very much. Thank you very much. Ejike moment of truth. Somebody tag Ejike. Ejike Biana Monday Hammer to go to another Dalagunisi. You need to remove Monday Hammer. Ejike moment of truth. Ejike moment of truth. Ejike moment of truth. Ejike moment of truth. Bia. Kamalo somebody ye make onye do out. Kamalo somebody ye make onye do out. Igbo Land. You want to make that person your favorite. Bia. I want to know somebody Serena. No onye chọrọ Igbo nna ye. No onye chọrọ Igbo nna ye. Ka ọ na-emeki best friend ye. Ejike bata. Ka anyị pịa Monday ha ma ọfụ maka ịghọta. Yeah? Let it be known today that this day being which day, that Ejike Friday 26 April, that Ejike for the first time have agreed to Iwo onye Omenala ụzọ eziokwu and a Christian. So we are waiting for the day Oya deny Christianity complete. Then I am man or to go complete. No zuko okay. So Ejike moment of truth. Only neighbor send there your request. Send there your request. Na I name a program eba no na achọ ka that program na end etu anke mbusi we end. Na emetu aka na like button. De emetu aka na love and like button. Kawa afu ni share the video. Share the video. A man at the program ya do sustained or do strong. Signal ya do strong. Ejike gbago also come back now. Ejike moment of truth. Chiyata before ma ekwu even na ekwu. Inokwa na program here. Ne defend the one days in one. Ne defend the Omenala. You defend Omenala more than the family where you belong. You defend Okeke family more than Okafo family you belong in. Yet you keep telling me that you are a member of Okafo family. You delight joy in being friends and close ally with the people who want to, with Okeke family, who want to destroy the Okafo family where you belong to. And you are telling me that now a loyal member of Okafo family, you even have to take a goat to go and thank somebody who is the worst enemy of your father, who is the Okafo himself. What are you trying to justify? What are you trying to justify exactly? Yes, one Ejike, actually Ejike sere na no na akondemu Oka na akondemu Omenala. I want to go on a 7 days tour to pay Ejike n'ihu ye here. On that 7 days thread, each day Ejike ade post to or day ife more than 10 times. I want us to go through that. Yes. I want to go through that for a whole 7 days so that we will see
ka ifukene ugboro one ejike kwuru about native doctors and ndị eze nwanyị, fu ugboro one ejike kwuru maka ndị pastors and the church, then ka ịmalụzie churches and ndị dibia and ndị eze nwanyị, kedu ndị ka do more evil, ke ndị ka do more destructive, ke ndị ka need more attention. Yes, I want us to ask Ejike these questions, and he should be able to answer these questions. It will not cost you anything to go down and wear the coat of Matthias. It will not cost you anything to go back and wear Abolo Matthias here. Why cost you anything? You cannot continue to be a household enemy. We will not allow you. I make it ife. Keta ikugone half of onyo menana, half of onyoka. You are coming out gradually. Yes, you are coming out gradually. It will get to the point where you will denounce completely Christianity. Then I am malo yes, maybe na ebade ku. Egbago so iyawa boso Ejike kampoga akpo na phone. Iyawa boso. Ajo say no, Jesus Christ is. Are we talking about Jesus Christ here? We are talking about Okafo and the Joseph Nayo. We are talking about something very important. Zaya Jujua ka iwe marify neku. You are against iwole wolo tight, wolo ife jene nyende pastor. But you took a goat, Jenye Matthias, your bishop. You took a goat, Jenye Matthias, your bishop. Jenye a pastor, Jenye a pastor. You have clearly showed where your loyalty is. You don't even need anybody to show you where their loyalty lies. By their actions, by their words, by their utterances, they are going to show you where their loyalty lies. Any other thing they will be running from pillar to post, from pillar to post, from pillar to post. Ejike only choose to stay where it is more responsible enough, where he can proudly tell the whole world that this is where I am. Yes. What does it take to be a Christian? What does it take to be Omenala? Since you are Omenala, does it mean that you don't know what it takes to be Omenala? You are a Christian and I'm a Christian, so we already know what it takes to be a Christian. Let us now talk about the other faith which you are defending. Tell us what it takes to be a real Omenala. You don't know. You like Matthias. Matthias agwalo na no choroli spare church anywhere. Matthias agwalo na anything about church is scam. That church should go. You a Christian, but in our support only say that your faith should go. Yeah? Can you tell me on the parameter you will not support here? Or no spare somewhere? Then I want to know. I want to know. Yes. Somebody na no sagogo mwe a room for settlement. You can begin to go to the table to settle with Onya. But that person na no sagogo we kwona or choro settlement in any way. Yes, obro na nakaguru Onya na zo unu geluri court. Because of your settlement. Yes. Also settlement. Court kunu yeje. Mane polo unwegu a true Christian. But then I support somebody saying no kagana. You even took a goat to genuine we say thank you. Thank you for fighting to end Christianity in Ili Igbo. Ejike etala akwuko ka ese odo. You cannot continue to hide. You cannot hide forever. You can run Ejike, but you cannot hide. You gotta go. You cannot even sweet talk me. Yes. We have seen you for who you are. Only discover buho attribute to make illegal. A full Omenala buze ezioku person. Biaka igwago. You seek every single opportunity to victimize the pastors.
to bully pastors online. Even when other people are not even talking about it, you are talking about it. Let us go down na page HK for a whole 3 weeks. Ah, Uncle IBO Dogbu. Uncle IBO. Uncle IBO Dogbu. Uncle IBO Dogbu. Good evening, sir. Ezugo, mgbede ọma. Good evening, sir. I greet you, sir. How the man? So what do I? Thank you, man. I know of my can you. Okay. And I need to walk. Loud and clear. I'm not going to work it. And I owe you can't get. Yes. I'm going to go you say them. Yes. Then I do that for then I go with the Omenala. And then I found my Solomon. Uncle Ivy, on a bako to abako. Yes, on a abako. Yeah, loud, very loud and clear. Okay. Biko, achọrọ m ka nkiri ya something. Agba m eme nji bata life ama na afụgo m ebe a na-ekwu okwu gbasara kedu ihe mmadụ ga-eji bụrụ onye omenala na ndị otu ya na ndị otu ya na ifesi ya. Achọrọ m ịkọwa ife ọfụma. Ọ bụ na ị na-eme anya ọfụma na ifo na nna mind the business m. Ana m mind the business m ọfụma. Tupu ntinye aka n'ihe ọbụla gbasara ihe a na-eme na social media, ịma na ihe metalụ m, ọ dị ka ihe gbasara ihe ezega. Ọ bụ na ihe ezega metalụ m mma nkwu maka ya. Yes. Mankwu ya in that way nsi wee kwu ya. Mma abịa wele ya mee ya na agba analysis kọwaa ife na ọfụma. Achọrọ ka ndị oge anyị ihe gbasara ọdịnala na omenala. Ọdịnala Igbo ị na-afụ bụ ọdịbendị ihe eji marụ ndị ka ọ bụ. Abịa na ihe eji marụ ndị afọ enwe nọọ ihe a ka ndị a na-eme ọ dị ka mụnwa n'ebe a kịta. Abịa na ife malụ m oke eketara m nkụzi n'aka Chineke. Ya bụ n'ụzọ ọdịnala n'aka Chukwu n'ụzọ ọdịnala nkụzi ka mbụ. Eketara m afa n'ụzọ ọdịnala. Abịa na be nna m mgbọrọgwụ dị ya. Ọgwụ afọ ime mgbọrọgwụ conversion ndị conversion na-adọ anyị nwegasị ya na be anyị ife abụ ọdịnala na ife adị be ndị a nọ ife eji mara ndị a. O nwere ihe ndị oyibo na-akpọ artistic spirit ịmụta ihe ọsịsọ ọ ihe eji mara be anyị na-amụta ihe ọsịsọ ihe adị na be anyị adị ọ dị be ndị ka ọ bụ. Aga n'ihe gbasara omenala Igbo ọlụ ya elika ndị ekenyere ọlụ ka nkụ mana nsogbu anyị nwere ka ikpeazụ abụ na anyị lapụrụ oke ọlụ anyị jee na-akọ ihe ọzọ. Ngwa o nwere ihe nnara ekwube nnara agwa ụmụnne nsefa ma ọ bụrụ na back to root abụrụ ka ewele ya wee na-agba wọọ n'aka m adịrị ya mana nkwuo ya ụfọdụ abịa gbasara nwụọ ọ sị ka m alụ kịta mụ nwa adị na-eme argument ihe na-amarọ ifeba nọ kịta adị na-eme argument ihe na-amarọ ihe ọbụla mma anyị ya ka m ga na-ekwu maka ya. Efu ọgụ anyị na-anọ n'ilu akwụkwọ na-abụ oge ọbụla apụta ndị akọ ndị a ndị akọ ndị a ndị akọ ndị a ọ bụrụ ya bụ true omenala. True omenala bụ ihe ọbụla ga-eweta udo ka ị ga-akwụ na ya. Ihe ọbụla ga-eweta ịhụnanya ka ị ga-akwụ na ya. Ị ga-akwụ na nke gị lapụ nwanne gị na nke ya. O nwere ọkwefu onwe ya na-akpọ strategy eji alụ ọrụ. A na-enwe strategy eji alụ ọrụ mana our people adịghị use that strategy. Ha na-achọ ka ihe niile bụrụ ọgụ ihe niile kwesịrị ịbụ ọgụ. Ebe a nọ kịta n'ọfịs m ndị ụka na-abịa onye na-eje ụka na-abịa ịbịakwa ngwa gị na ọkwa onye ọdịnala ka m bụ. Anyị eme biznes a ji maka ya wee bịa ị gakwala onwe gị mụnwa kabala onwe m. Now abịa n'ọdịnala aka ọlụ dị ya ndị bụ n'aka ọlụ bụ ihe ha natara Chukwu fa banye n'aka ọlụ jelobe ọlụ. Enwe ndị bụ ọlụ ugbo famili na-efo dị na ọ dị na be anyị adị mana onwe zọ na-akọ famili maka na anyị nche niile chọzi ịbụ ndị oyibo. Onwe ife na-aghọta kịta anyị nche niile chi ịbụ ndị oyibo o mezie anyị amaghịzi ihe bakala ụwa. Now back to root anyị na-anụ anyị na-ekwu maka ya n'ilu akwụkwọ ka m gwa gị back to root. Root bụ be anyị our root be anyị ebe anyị si. Abịa n'ebe anyị si nwere oke ọlụ
kedu nke iketara n'aka Chineke? Kedu ka ọlụ gị, kedu ife iketara n'aka Chukwu? Ọ ihe iketara n'aka Chukwu ka ihe anachiete na root. When you come back to root, ibidozie gosi anyị ihe bụ aka ọlụ gị. Ọ bụ na ịgba aka bụ ebe etinye gị na ọlụ gị bụ ịgba aka ịbanye na ya, ma na you are now back to root. Na ndị nna nna gị falụrụ ya ma na nna gị lụrụ ya n'oge ka ọ masịrị ibido ya. Ọ bụ na mgbọrọgwụ ka ị na-agba ibido mgbọrọgwụ gbaba mgbọrọgwụ, onye bụ back to root afọ. Ọ bụ na ihe na-arụ bụ ịkpọ ndị mmadụ jee mmiri ije kpere mbe mmiri ijebe ebe afọ. Onye ọbụla nwere oke ọlụ. Ọ bụ na ọlụ gị bụ na iji ọfọ na a na-enwe abịa na obi kịta otu aba anyị dị kịta a na-abịa na obi a na-enwe ndị bụ na nọ ndị aba aka ji ọfọ na obi na ngwuru, ọ na-adị na ngwuru. Ndị aka ji ọfọ a bụ befa ka a na-ezukọ akpa nkata gbasara ihe gbasara ndị mmụọ na ndị ichie, dịka enwe ka nwaada si wee nwụọ mebi na a ji agbata afa a na-ekwu okwu na nwaada nwụrụ ebe dị otu a. Ebe a ka a ga-abịa nzukọ kọwaa kwuo kedu ife a ga-eme n'obi afọ n'obi a ka a ga-abịa na akọwa ihe niile a. Mana ụdị ihe dị otu a adọrọzi. Nke ikpeazụ a bụ na anyị abịago sọsọ ihe anyị na-eme bụ onye bịa ọkpọrịba onye nke akpọrịba onye nke akpọkwa onye enu akpọ onye ana. Ngwa gị so far so good, mụ na gị anọkogo ị mara onye mbụ, mụ na gị kpaa nkata ị mara ụdị mmadụ abụrụ m onye aghụghọ, mana ndị mmadụ afta m ka onye aghụghọ maka na mmadụ ekwukasị adị m ekwu ụdị ifefa na-achọ. Ịghọtago? So when you hear back to root na social media, nene topic that person ka ị mara ihe onye a na-etrit. Ọ bụrụ onye ọbụla kpọrọ onwe ya na ọ na-eje ụka bụ onye ụka. Ka m gwa gị eziokwu, let me be sincere to you, anyị adịghị eje ụka. Ihe ndị be anyị ji maka ya wee fancha many of them gbaba n'ime ụlọ ụka bụ gbaba maka agụụ, just like ụfọdụ na-abata n'ọdịnala fa na-abata, they don't want to change. There is no atom of change. Ịmụkwana the root of Christianity bụ character. The major root of Christianity, mmadụ mepe ọnụ sị gị I am a Christian, it has nothing to do with any religion. Ihe a bụ character, omume mmadụ. A na-ene gị anya a na-afụ na onye a bụ a Christian. A Christian don't argue. You don't argue. Why are you arguing? You must come with evidence. A Christian bụ character. A na-afụ gị na onye a bụkwanụ Christian. Kedu ihe bụ Christian a? Na ọ na-ehomikwanụ ihe a Jizọs mere. Ihe a akọrọ na New Testament na Jizọs mere. Mana now, ife na social media, efu mmadụ ọ bụrụ a defense to Christianity. Mana character ya are different from that thing about Christianity. Onye ome nnerekọta ndị be anyị ma ndị si na ha bụ ndị Christian. Nneti, what are we still doing? Kedu ihe anyị na-eme? Can you just hide under Christianity? Na-akpaghalụ dị iche iche. Okay, now, Ezugo, let me be sincere to you. And the man so is ọka mụ etu a nọ na life a na-agwa gị. Ọ ka mma, na anyị bata social media otu isi bata topic now, efu onye nwa jikọtọ Christianity onye nwa kọtọrọ. Ọ bụrụ na ihe na-ekwu, ịbata ebe a, make your point and go your way. Do you know why? Nwanne m, ihe century anyị nọ na kịta ịgwa gị eziokwu. Ọ bụ na anyị abịala kịta dịka nwa analysis ị na-enye na that woman nke asị na ndị ka afa pasta akpalịrị ya afọ mgbe ị na-ekwu okwu ihe gbasara ya, ị na-akọwagasị na adịa na social media na enwe comedians, nwee ndị bụ nkụzi ka ha na-akụzi, enwe lot of things imenshon ebe afọ. Ịma na ọ bụ na anyị focus na data kala ụwa bido mebe ihe gbasara ya, ịma na anyị ga-enweta onwe anyị. Ịgwa gị eziokwu, anyị ga-enweta onwe anyị. Mana anyị continue every blessed day anyị abata na social media na-initiate hate against each other. O nwere ihe nkọwa ịnọ mgbe na-agwa unu si unu na-abịa na many nations today, enwere Christians, Hindu, Buddhism in every nation. America ọ dị ya, India ọ dị ya, even China they produce ya in use today. All these religions dị there. Now, mana they are more focused on tech. Kedu ya ga-alụpụta ala ụwa? Kedu ya ga-emepụta ala ụwa? If we now, because ụfọdụ ndị be anya na-abịa emebe argument like ndị ụka na correct ya this impression. Emebe argument si anọkọtasị na join ya o ji wee bụrụkwa na development bata anụ, o ji bụrụkwa na ndị ụka ji wee wetakwa nke nwa weta nke nwa. Ihe a ka ọ ya aba continue na-eme, ọ ga-eme ọ na-epul anyị, ọ na-eleti anyị down because we are great people. Na ọ bụ na unu ma ọfụma, our great grandfathers bụ great people. They did a lot of things. Anyị adịghị emenwu, anyị dị lazy. We are too lazy. Greed bụ ihe jụrụ anyị isi. We don't think. Anyị adịghị eche.
sọsọ okwu ọnụ ka anyị nwere mana o nwere ihe anyị na-eti iwu n'ọrụ. Ọ na-ewute m ịpụta soshal midia ife onye ọbụla ọkpụrụ ọnụ nke nwata ihe ụlọ lụpụta ndị omenala ka ya lụpụta ndị ụka ka ya lụpụta ihe ka anyị nọ na-akọ mana a lot of things ha lụpụta is there for us. Then ka anyị jụzie onwe anyị nwere eti mkpọ na soshal midia kedu ife anyị mepụtagolo, kedu ife anyị gasị na anyị ji aka under Christianity, kedu ife anyị ji aka under ọdịnala ndị a na-aba mba, kedu ife anyị ji aka asị na onye ka anyị lụpụtagolo. Onye bakọ ya kparịta ibe anya ifu na anyị we are falling out, they are better than us, the ancestors are better than us maka ha nwabụrụ ndị okwu ọnụ ha bụ ndị na-abụ ekwa na-eme. Most of the things anyị ma today bụ from them ka anyị si wee mara ya. Anyị ama ihe bụ language ọkwa anyị eto bụrụ language ha ji wee bịa ka anyị na-eyuzu today na anyị na-asụ asụsụ anyị bụrụ ha nwetara asụsụ anyị ha nwabụ ihe kụzikwara anyị ya bụ ndị izizi bụ ụzọ wee bịa. Ọdịnala adịnụ bụ ha nwemere ya wee bịa. Na ụfọdụ ụmụnne anyị dịka ndị nọ n'ụka ịma nnọkwa n'ụka na-agba ndị omenala mgba na osie n'ụka ike focus n'ụka afọ mmadụ ncha niile ama mbụ kwa n'onye ụka mmadụ ncha niile ama mbụ onye ụka. A ga-enwe ndị ọdịnala a ga-enwekwa ndị kwekwa na ọzọkwa yapụ ndị afọ. Our major focus bụ ka anyị zukọ ka ụmụnne nwee one body, one plan, one particular plan anyị ga-eji wee zọpụ ije. Ọ bụrụ na unu mara ihe bụ Christianity ka sikwa ebe a ifu na ụdị ebute division ọbụla ebe a na-anụ ọgụ ọbụla ebe a na-akọ ọnụ ụdị ebute discrimination. Ihe anyị na-practice na social media abụrụ Christianity maka na the white people wetara ya they are still communicating with the Hindus, Buddhism, ndị a niile nọ na all these religions. Mana now anyị nwabịa ya were ya na ọgụ na social media onye nke a na-anụ Jizọs ọgụ. You don't fight for Jesus. Adanụrụ Jizọs ọgụ. Mara ọma na anyị chara niile bụ ndị Igbo bụrụ nwanne. Ịpụta talk about your brothers. Ọ bụrụ because eji ekwu all these things bụ nna m ezugo chekigodu Iri Ji bido n'ebe argument ihe gbasara alụ religions ndị ọdịnala sị religions ndị ọdịnala sị kwụrụ m okpuru resort o wepụtago. Mana kedu mgbe anyị ga-anọkọta were otu a anyị si n'ọkịta mgbe nwanne nwoke a bụ isi mala nna ya wekwana gị n'ikpu isi mala nọ n'ikpu isi mala ka ndị ekwu ịghọtago akpọọ gị asị gị nwanne m nwoke gị biko gị kedu ihe ichepụta tata kedu plans ị nwere today kedu ihe ichepụtara echiche gbasara ihe anyị ga-eme ka ife dị otu a dị mma ị bịa tụọ alụ nke gị mgbe ezugo kedu ihe ichepụta tata gbasara ihe anyị ga-eme na o nwesịkwanụ otu esizi akọzi ugbo kịta a sị na ọ pụtara ọfụ kedu onwe ihe ịma gbasara ya ka ị bịa gwa anyị ka anyị mara ka anyị ga-esi mee. Ezugo abịa sị nekwa ihe ọ mụta nekwa ka o si emezi ya mụ atụpụtakwa nke mụ nna nekwa ihe mmụta nekwa ka esi eme ya nekwa ka a ga-esi mee ya efu na ọ ga-adabasịla anyị ọfụma echiche a na-abịa anyị na-eji echiche ọma ihe ọfụ a na-abata anyị n'isi. ọgụ IB okwu ikwulu mara mma kama na as usual okwu ikwulu mara mma mana o nwere a particular problem nna ada enwewe ịghọtago that problem nna ada enwewe wụ na like ndị si wee kwu okwu atọka but ana m ada like a balanced, a well balanced message. In the sense that in a make it the message sure look I say na no more like non-Christians now to out for that kind of argument in a Ojaka there. No more like non-Christians now to out in the different that day, in the different that day. But we are also failing to put together no okwekulu butelu senye. Reason you wekwu na ena advice is ọwụrụ na ndị na-practice omenala ndị kpọrọ onwe ha na ha ndị omenala bụ ụzọ eziokwu ị na-advice anyị na ịhapụ ha ka ha nwee free ride ịpụta na Facebook na-ekwu ife ọbụla gbasara ha gbasara ụka ntụsọrọ ha o nwere special attribute enitiri n'ebe Christians nọ specially as opposed to na ndị omenala ya possess ya. On a special attribute they needed from where Christianity is in the traditional religion or in the belief na Omenala as opposed to he possess. Then Christianity is all about character. Omenala
or lack a character, or lack your character. So, I don't like message you again, the issue gonna misinterpreting mother. On a mother call something. If you turn it all round, or it is not. No. You made something. Yes. When did you? On explanation on yellow here. Yes. Asenge Kedo Ili Ji maybe head to a Kedo Ihon with the Golani. That was the question. One more the question. Is the hinge we may no any points all round now. A lot of things. Both Mandod and Mandoka. I hope you ever. Both Mandod and Mandoka. Area Yibido Kobono Kedo Ihani Mepotagolu. That was the point. Now, as you go, because Bagodumo Iri Ji were now fighting the Omenala Buze Zioku. One more fruit or Metagolu. Yes, I have been able to educate 1, 2, 3 or few people. I've been able to. No, 1, 2, 3 or 4 people. That I have been able to educate 1, 2 or 3 people. I have been able to strengthen their faith. To tell them that they know the path of truth. Yes. Okay. What even the many wow, what even the many wow, Apollo, Belu, Ugo Belu. Okay. In case you be Yebena, yeah, come me and they preach. They preach in a page, man. They preach every Belugo better on web and future. Uncle, you are the one who is misunderstanding. Now my page. Even go along people, you walk off when we listen to Apple, you walk off. Now, Uncle, a lot of the Omenala advocates. Now, that we are Christians are supposed to do it. Call for anything that you are not supposed to come and fight for your God. You are not supposed to come and fight for Jesus. But they are now Facebook, instead of how are they preaching the message of God, they want to make your message compare and contrast. Why are comparing and contrasting? Another person is also comparing and contrasting. You cannot talk about Okeke family with DK, whom I saw them. You expect to sit down and no, because now DK a family of peace. Then I should allow you to continue slandering DK's family. No, I must have to come out and also defend my family, which is DK. The moment you stop. No reason why. Hold on, Chelo. No reason why, yeah, man. Oh, when mistake, I me correct something before you continue. I want to you continue. Wait. I'm going to go see now. Can go see you before you continue. Check and go see you, Chelo. Oh, when you go see you. Now, I want you to go through the comment section. Chelo, I'm going to go see you. Again, through this comment section, all the very important. Now, look at that issue now. Our people on our find it hard to debate. Somebody's busy talking. Now, on that comment section, I'm a chameleon. Again, what are my points? Under this comment section now, Uncle IB is now a chameleon. No, you do want actually what are something. Uncle IB have a comment section now. I have to correct it, Jello. My reason why. Ogwaji ada. I don't get no. I'm just trying to equal something. Now, here Power bank she collapse my program now, which I don't like it. Now, power bank in them will have been charge for. You go to power bank and Uncle IB. You go to power bank. Power bank number Uncle IB a drop. Then power bank number 1. So, because check and cool, come on, take a cambal and get.
No, but only eventually Uncle IB ma like ke send the garikwa friend request because now eventually na I'm like the fact that now a lot of even if okwu awona ndị achọrọ ka ha na-ekwu okwu na-throw stone at the other side but for achọrọ ka the other side defend onwe ha yasala ọnụ ha. In the sense that you are a Christian, in the sense that you are a Christian, you are not permitted to react. Yes. Now, the moment you start talking down on my family, of course, you are expecting me to come and defend my family. Now, you can't tell me to stop defending my family. Why? But the moment you show you don't know about your family and your value of your family, then I will begin to talk about my family and my family value. You will begin to talk about how your family have impacted people. Then I will begin to talk about how my family has impacted people. The moment you take your family to come and bring my family down, I will come out in defense. So that defense from Christianity is what many Omenala advocates are pointing more. Forgetting that why are you Matthias has been up with people against Christians. You want to close our mouth and sit down. The answer is no. So, 80% of the expected from Ndoka too much. Ndomen are supposed to possess. It's Ndoka. But when Ndomen it's Ndoka goes ni. But when Ndomen goes ni, balance that message 100%. Almost they can be even that they make and the comment section marketer. Even a comment section no Matthias or the worst. Even a comment section no Kelafa Rono so Masidibia or the worst. Even a comment section no Kelechi Nando to ye or the worse than what you are seeing in my comment section. So if you channel your message based on Christians alone, you are making a big mistake because no support or if that talk down. You need to condemn that idea of that either rising against that and then that either rising against that. Emmanuel achieve peace. You want to go? So that is what I want to say. Only one thing Uncle IB one or two things pick point in here. Also now, if only we can come together as one. Onya atutalo nke udo ya ade. But whereby now a community divided against itself shall not have peace, neither shall they stand. Because now an average Igbo person, like I said, we always like to lead, but doesn't want to be led. Uncle IB, because biakwana eba na any during eba kai ko aboy for you see. Na eto ka power bank nwele ebe a na-acha phone most we fail na this safe and name phone ma do 18%. This our brother Chokwalin Ibata. This we should follow him as well. Please, Prince KC Global Reality. Prince KC Global. He was in the first program. Okay, GK. Good afternoon, sir. Gentlemen. Biamuti Igbo TV mma agbabata ya ana m achọ ka mma na Uncle IB. Okay, you send the request. That is why Mejibo Chepo bata a fourth person. Actually, man Uncle IB send the request. Like only him an average Igbo person na achọ ilidi mmadụ mana ọ chọrọ ka elidi ya. That is why I na-aga enwekali problem. Only here somebody could na social media pick point. Also na Igbo, but the highest people na akpali mmadụ kịta. O webolo maka gịnị ndị ukwe na ndị ekwe na. Ndị kwe na ndị like mụ na Iman no kata fo comment him na page eji na page ogeji kan one here. Iman fear there. Because na obu na m ekwetero n'ihe na-eme. Ọ na m ekwetero n'ihe na-eme. Somebody like Matthias by Iman fo comment him na page ya. That does not mean na man ha a pick one or two things n'ihe ọ na-ekwu. Nke ọbụna okwu dị mma that will put into practice. Me myself, I will put into practice no dị mma. Mana ichefuzi ya na ọ bụrụ ka m nwa si wele ihe ka onye ọzọ ya esi wele ihe.
onwe ka m mechikwu okwu now dị okwu adị m mma mana ọma ndị ọga ya anụnwa n'ebe anụnwa mma onwe ka misinterpret ya in his own understanding. That is where the problem now comes in. Nwekwala okwu ya bụ actually ikwu like nwanne anyị nwoke Matthias na actually ikwu okwu ọ na-confront okwu just like nwaanyị na-confront they are overdoing a wrong thing, because we mainly they are confront as nwaanyị confront odigi no mere ihe ọjọọ, that your husband will start seeing you as another man. The husband will be forced to defend himself. That is where problem comes also. In our time, so ihe niile Uncle Ibe few okwute dị mma mana ọ nwekwa nke ahụ ọ na-akwụtọrọ ịchọkọ balance ya. He may not balance it here, mana deep down in his mind ọ makwa na ihe anụnwa ihe agwụ ọ bụ eziokwu the Igbo Channel TV for the purpose of peace and for the purpose of if you can put it out to the public for people to hear and learn, then there is no need, because that's what the very essence of Ifani whoever is to come together. In other words, you will first of all understand that the same people you first of all give both parties their sense of belonging. The moment the email they tell or do like this, you know what I go? These people are not as strong as how go ever. It is only one on like this can the two parties meet like this. That is what I'm saying. A pastor dereba. Oh yeah, we can speak one more on Omenala menga, Omenala kwonga. Then we may not achieve anything. Uncle Ibe but not only one place can win the problem, which is a bit balance. Yes. Yes. You watch ever since that incident of the past few weeks, I've been watching him close. Now that thing. Behind the scene. Only can Uncle Ibe nwere ike na-ebi ndụ ndị Hausa, onwe ka ndụ ndị Hausa si adị. Ndụ ndị Hausa pụtara na Hausa ma ọtụtụ onye Igbo nwanne nwoke bịara anaghị ebe Igbo CNN, you know, misunderstand even the mail. We all know that Uncle Ibe is a good man. We all know that Uncle Ibe is a good man. Yes, so when you are talking about not in on ihu mmadụ be nwanne ya ibe or in on ihu mmadụ question nwanne ndị ụka na ndị omenala o nwere ndị strangers to Uncle Ibe. Ndị ụka wụ Igbos, ndị omenala wụ ndị Igbo. But religion into the state. Are you justifying the fact that now Uncle Ibe will more or push more blames to the church, to Christians? Are you justifying the fact that now Uncle Ibe push more blame to Christians than just we push it to Omenala? In other words, in on you we mean on Omenala woman. That is why you were like, oh, now you are like, that is why you were. I'm not justifying, but I wish no ya be clarify your way better, because only only kutupo which is that balance in a makia. I wish no ya better go clarify your way of ma ka the essence of him. Him one based on, for instance, another based on no here Uncle Ibe, but I say maybe only na can be headed towards his own side, because I mean let us always be objective now. All right. Then why are you justifying it? We are all brothers. So who exactly can Uncle Ibe supposed to eat a question now? So we are all brothers, we are all Igbos, we are all family. So you should balance things when you are talking to brothers. Okay. I will talk down on Omenala.
my Christian brothers. Are we heading anywhere? No. Are we heading anywhere? I think maybe I brought na support on IB need. I think people see it. From IB like keep as well. Lose over. No. IB we must go Uncle IB now on a class here. No young cousin go. You will body idea. I'm an now. I will for Uncle IB. Lose your control. Uncle IB, a young man. Even me, I have great respect for him. But everything Okuleta to on point. Okuye maloma, Uncle IB Okuye na mama. But the only part he caution to for the sake of the message Uncle IB na pass, let the judgment be balanced. All chore ma to aketa. Enwe mi gen chere ma to na use more of Christians. Well, I'm go away, go see, na drive somewhere. The moment you use more of Omenala, now what they are now. Otopaka say, Nana just can exonerate ya the Christians, then indict ya Omenala. Or do say, if I were Uche Kana, or do I say, Nina Messi, Ka, go on the Omenala, the right, Nande Christian, they move forward. That was what I cautioned. Uncle IB talked more on Christianity. They do the true value of being a Christian. But what is expected from Christians that is not also expected from Muslims, even Muslims. True value. So we cannot uphold that true value. But the moment people throw away stones, you cannot. In fact, for every reaction, there is equal reaction. For every action, there is equal reaction. And you cannot determine the level of reaction somebody for action which you have given. Meaning that you can tell me something, but you can't determine how I will respond to you. So that is why you are to go too sensitive. Especially the key players involved. If you are pushing for peace, Uncle IBC push now. You must be careful in your instances. Come on. On your coach a program, I don't make a chain mark. They use some okay. I'm even use argument. Even I don't know church care, but I'm a joy with yourself forever. Why I want to share on a neutral point? What I say to the issue I know. Quiet because even use two players. But at the moment you use Omenala, or where would say Namuchi, Oka, well, I'm out to people. We will Omenala, all misreaction. I think I think with that. That is what I'm saying. Now even. No, I tag me in a better now. I listen. Only him will live on Uncle I never bank at the Kembe. I'm waiting for you guys now. color red, color yellow, So okay. So you want me to be stationed in a particular place. That is not the characteristic of human being. Mobilization, movement is one of the characteristics. You can jump from A to B, B to A. I am a Christian, but I am a Christian, but what fellow? I'm a Christian, but it's not a mere phrase. It's just a phrase, complete. I'm not gullible.
Just like what he said. You are not saying the right thing. You are a Christian. Okay, how will I put it again? Better. Let us go back to where we stopped. Igbo CNN. Igbo CNN DJ. Can we Igbo Channels TV? Sorry, sir. Okay. Okay, Igbo Channels TV. Mbeche for non go change the for yourself. No. I'm just change your profile picture. Change your profile picture. Okay. Okay, Igbo CNN send the request. Eche for need change the for yourself. I'm an Igbo Channels. Eche for need change the for. Change the alpha because. Okay. So educate. Just like even rounding up and get Uncle IB. Even Uncle IB will 100%. Come on, even no when we get a problem, one. Onye na ina bata ke upload peace and orderliness if I name. See that's na a pushing play more. Ndoka they protect Jesus, they defend Jesus agala. Ndo menana. They message justice for ancestors. In fact, they had to take it to another level altogether. In fact, that is the human nature. Yes, No? Facebook. That is where I stand. That's why I keep on campaigning for equilibrium. That is why it is valuable. Whether you're a member, you don't listen to what I said, whether you're a member of Omenala, Muslim or Christian, all religion are man-made. Don't be gullible. Don't just follow people for that. Pick the good ones and throw the other one back away. Finish. Okay, Tika Nasa, man-made. Okay, it's man-made. It's man-made. Yeah, it's man-made. Yeah. But imagine question in Ajabe, who is a Christian? How will I know that this man or this woman is a Christian? You answer that question. You are a Christian and I am a Christian. Wait now. Let's assume that someone else from another religion asks you, bros, who is a Christian? Are you someone else from another religion? Now tell me who is a Christian. Are you from another religion? Are you from another religion? You know why? Okay, as a Christian, can you have your mirror? What are your standards? From another religion, HK? Wait now. I am a Christian, but I don't practice. What you guys are doing over there. Since you are not from another religion, since you are a Christian and I am a Christian, it means that we share the same faith. And we know. That's why the Nigerians don't agree. Why am I my own church? You are only Omenala Igbo. I am not only Omenala Igbo. Can you tell me what it takes for somebody to be only Omenala Igbo? I want to know reason because no can pull my candidates and why. People Nando can abort na Christians and abort. West on Nando Omenala abort. The same member na abort. West let me quote him. No, it's asking you. No, Vate, for people who doesn't know this, you can watch the first one, the first stanza of this program. So can you tell us now, what does it take for somebody to be Omenala? We want you to lecture us in 3 minutes or 4 minutes. For someone to be what? For somebody to be what? I don't practice religion. My religion is humanity. I'm not deep in all this Omenala or what. That's why when I jam with such a problem, I don't come because I don't have a word. All I know, I believe in reality. I'm a Christian and I'm a staunch follower of Matthias because 80% of you are the truth. Majority of men of God that are sincere are preaching the same message. Okay, wait. Do not worship any image. And worship. It's that you are a strong follower of Matthias. Yeah, is that because before Ayaganeru, what do you know Matthias to be? Who do you know Matthias? Okay. Who is Matthias? He campaign for reality.
Okay, Mark Biter, go ahead. After Matthias as onye Omenala. Come from Matthias. And as an opposition party. On politics and managerial as opposition, because Matthias on his own side can never say something good about Christianity. Okay. Then Igbo channels, another question. Matthias will believe in Jesus Christ. Oh no. As the man on the actually do GK. No, Chelu, I can go there. Matthias believe in Jesus Christ. Meaning Matthias want Christ, right? Bam. In English terms. Ask question. Matthias will no kayade. Also, Igbo chapter one abona. Whoever go their family. Thank you. So now, don't say something you don't know, because will come that video. Allow him to ask question. Educated now a Christian. Allow him to ask question. You okay. Of Matthias. Now, even the Igbo channels TV, onye Matthias ewo, opuru na ejike aka gota pogo. Onye Matthias ewo. Nji we joy ajuju we see. Onye alike ho your father. Onye believe na your father. Onye believe na your father ya do. In fact, onye asịrị na your father ga-ana si kpochapụ your father no ya nwa no chọrọ ka negotiate anywhere. Ịghọtago o nwere ife ihe eji wee wụrụ a follower and admirer of that person. Ukwe ha afanya. Yeah, I want to ask you before network. If you ask people question, there is no definite question. I mean, answer or yes or no in the question. Every question has yes or no. No. Every question where yes or no. No. You can say no, and someone else can prove you that is not. No. Do you believe in seed sowing and harvest? Why should you sow it? For what purpose? Purpose? Then why did you give Matthias goat in Libya, Nigeria? I think to get a money or get a job or get a visa. People. You acknowledge people. You don't say that I want to reap. I want to give 50,000. Yeah, of course. People name Juena admire. I tell you guys that Matthias is not perfect. He can't be 100% good, but 100% or 70%. Well, in my problem, I don't make noise when I'm doing something. See, you people use religion, they validate everything. That on a need. Is it not enough? Ebukobi, are you aware that the Ebukobi was Seraphic Foundation? Are you aware? Are you aware that Ebukobi was Seraphic Foundation? Of course, I don't know really. Or pure water. I have a go pure water. After go pay my own Seraphic Foundation. Hospital. Seraphic Foundation. Matthias says that Igbo Land and Charity Foundation. Are you aware of it? I don't know about that. I don't know. But so I now, know since I am telling you now, Matthias is Igbo Land and Charity Foundation. Whatever. I am telling you now, times 20. If I hold a with Igbo Land and Charity Foundation, the Ebukobi Seraphic Foundation will mayor. Do you have any problem with that? No. So, since you didn't have any problem with that, Kelu and you have said it here that Matthias is not perfect. Meaning that Ebukobi cannot be perfect also. Certainly. So since Ebukobi is not perfect, and Ebukobi is also doing work to impact on humanity. And to you, Matthias is not perfect. But Matthias is also doing work to impact on humanity. Kerusi parameter inchi. When I condemn Ebukobi, Manena uphold Matthias Isiagu. I want to know. Okay, which area do I condemn Ebukobi?
you condemn Ebuka Obi from the area now, can I discuss? in every angle. Can I condemn you? Like in every angle. angle. I can't Like remember which one? Which one? saying good about him in any way. So why will I say area? Which angle? In prophecy, is there any benefit of prophecy in Nigeria? One advantage of prophecy to our economy. I want us what some of the things that came from him now. Somebody not here. Somebody not here. Somebody not here. These are some of the things that came from prophecy. Now, Ejike, if I can get a question about Igbo channels, when you were action car, can be aware, never seen to or guy you Gavaniru. Now, Ejike na no a Christian pop mana na 99% of posts here, videos here, outside travel. In fact, it can go 70, it can go 80%, can 20% will say on traveling. If you was not traveling and health issues on akuzi, you want to go now 80% yeah, who Christianity. What did I say about Christianity? What go follow the page, go and listen to it. Now, every 875, 5 with the Yama, you can go away and what is just pay a powder. Yeah, pay a powder can go and I pounds for him. God forbid. I never supported this charlatan. Says the one your native culture. Yeah, they are fake now. Which kind of a song? Which kind of a song? We look for every avenue to humanize his father. Which kind of a father, a son? We look for every avenue to align with the people who are in there. These are your posts for the past. Okay, wait now, calm down. Calm down. These are your posts for the past few days. 2 hours ago, all about okay, which country would you like to travel? Okay, then 7 hours ago, Nigeria gullible Christians are the highest user of olive oil. That is it. Gullible 7 hours. Yeah, I put this gullible Christian again, still on olive oil and Christians. Now, 7 hours ago, does it mean God no longer give Nigerian prophet, pastors prophecies? We are no longer hearing prophecies for Lagos pastors. Meanwhile, prophecies now fly every day, even na pages. Then, what is the benefit of those prophecies? Why must you put Lagos? Someone on what on in Agua. You must see Delta. Yeah, has to Port Harcourt. Okay. Yeah, just Zambia. 17 hours ago, travel. I go not travel, health and Doka. 17 hours ago, health this thing. Then 17 hours ago again, that 17 hours cannot go without mentioning Ife Wasaloka and Omenala. Meet some awesome people at New Jersey. Okay, Mba 17 hours ago, Mba, okay, Nda Ochi Ife school. Then 21 hours ago, Lagos pastors say that he always shared the spirit of his sheep before preaching. So it is about Christianity. You can play the message now. Play the message now. Wait, we are okay. Then 23 hours ago, nobody is your God. You can still make money. Success in life. On car, one corner try, one them matter, no God or Jesus or anybody to capable of giving you money. Okay, oh, you just supposed to go. Then one day ago, open like a relationship. Then 1 day ago, how to know fake
pastors, prophets, prophetess, charlatans, and the pulpit scammers. If you native doctors, no. The answer is those ones are below now. They want now, can I work or survive in Germany? Can I work or survive in Germany? If I can run a one day. I can run a one day. The rest. Yeah, let's emphasize on the one day. Sorry. Okay, now pastor. No, I'm supposed to tell you the Christian. I'm not a Christian now. About Christian. Now, Channel TV, continuous post to Ngolo. In fact, I intended to go down in 7 days. HK was consistently and consecutively talking about pastors. Because we want to set people free from religion. And this, he has never, for one day out of that 7 days, whooped that time to talk about the native doctors. He has never for one day bring out one day to talk about the one you see when he has never for one day talk about those and you are telling me that Mondays the one hammer. What they say? Because I get 1 9 1 can want to raise that since because okay, welcome. Daruno global. I cannot direct. Thank you, sir. Kelechi but I don't want the hammer. It is not people in the comment section. Kelechi but I don't want the hammer. Kawani you brother. Ọ dịghị ofele mmadụ iwepụta oge ya ka ọ kwado ma ọ bụ kụnyere ihe okwu ya. Asị na Kenny Crown multi nke gawa n'iru brother. Ọ Kelechi. Na-abụ ofu ụzọ ihe mana ezugo tupu m gaa n'ilu o nwere ofu ihe m chọrọ ịlụtụ aka na ya. Yes. Bụ efe ndị anyị na-adị eme ịma na afọ iru akwụkwọ mbụ bịa mụta Igbo ana m akụzi Igbo. Yes. Ya ihe a na-akpọ ndị omenala ana m afịa na ọ dị wrong somehow because anyị niile na-eme omenala. Mana nke ahụ eziokwu na you are right. Thank you. Thank you. Ka anyị gba mbọ na etinye nke aha n'uche na mgbe ọbụla anyị kwuru ndị omenala na anyị na-ekwu maka ndị ọcha, anyị na-ekwu maka ndị Igbo, anyị na-ekwu maka ndị Yoruba, maka ndị ọbụla na-emesi omenala. Emesi omenala ndị ka nke anyị wee dịrị anyị. Thank you. And n'ime omenala anwa bụ akwa na-ebelu ndị Igbo maka na the most confused race enwere now in the world bụ ndị Igbo. Onye kpatara onye Igbo ya abụ o jee n'ụlọ ụka gbachaa akwụkwọ ọ nata n'ụlọ wee kwa mmanya na-achọgharị di ya efu na anyị dị confused. Aghọtara repeat godi ihe ahụ ikwu onwe ihe ikwu repeat godi ọzọ. Mmadụ nọ n'ụlọ ụka gbachaa akwụkwọ gbaa ring n'aka kwecha onwe nkwa na fa ya afụ onwe n'anya na fa ya adị na mma ruo na njedebe nke ụwa ọ na n'ụlọ agbakwa nkwụ agbaikwa ya mmanya ọ na-achọgharịba onye anya na ya nọ n'elu ọta wee kwa onwe ha nkwa ịfụrụ na nzuzu ka anyị na-ezuzu. Mba, sorry. Traditional wedding comes before white wedding. No choice. A proverb just let him go ahead. Yeah. In a traditional marriage comes before ihe ị na-agba gị ihe nna witness study. Okay, maka many invitation wedding stroke traditional marriage agbacha agwụ n'ụlọ ụka anata n'ụlọ bịa mee traditional marriage ndị mmadụ na-eme study. No church can wed you. No church can wed you before. Church akwụsịghị eketa. Church akwụsịghị ife a na-emebu mbụ owu ije gbacha akwụkwọ n'ụlọ ụka ị na-aza ebe ndị ọgọ jeme traditional marriage. Church akwụsị. Mana church kwụsịrị eketa. Church gwara owo jee mee traditional marriage with your wife. Ị bịazie na church. Even court. Expose or just je akwụkwọ mana ịbịa na invitation ya onye include no na-eme wedding. O nwere ike sị na traditional marriage
mana o nwere ike jee n'azụ n'ụlọ ụka jee mee wedding bịazie kwa nkwụ mana onye indicate and those special arrangement ka eji eme nke ahụ. Lukwechi Ezugo. Yes. Chiama n'obodo ewe n'iwe. Lukwechi aka nso na ndị na-afụta ya na ịbụ ndị Igbo. Ekwuru m ya na onye gbachara akwụkwọ maọbụ onye gbachara nkwụ je gbaa akwụkwọ dịka onye sichara rice jollof kwụkwasị ya stew n'elu. You are doing the same thing. Sorry to say this. Any me come into this one. White wedding, abroad by force. I'm on one Jew. White wedding has never been a mandatory near mayor. As long as you Even here, no guys are Christian. You must have a CWO. You know what? CWO by force. On your ticket to TJ anyway. On your own G9. White wedding, those are men-made doctrine that have no our ideology, our own human thinking. That is where the pressure now comes in. Yeah, that is where I preach against. You know, those things I need to listen. Preach against. Yeah, go on. Already confused. Marriage and traditional marriage are marriage. Wedding and traditional marriage are marriage. Then, still, I'm gonna enable 80% of Christians. And we will stand against anything. For example, now, you are more than guys in Christianity. Well, cases are Caesar. Yes. Well, cases are Caesar. It is not even a problem in anywhere. It is not good. Yes, when cases are it's just a direct message. Jesus was in the Roman there, for the attacks. And then I go end it. Omega include in any cases that you put that Omenala in any way. Even with your own problem. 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 On Ndoka na observe tradition as Ndi Igbo. Well, I can only hoka. It's very even hoka suppose to the whole tradition because it seems like an Angoma cannot justify buying a hoka. Holland brother, the first Holland Baba born again. Almost I ain't gonna be confusion. We are not following Ndi Igbo the guy sugar. Never had sugar. Not go in a line. Another substance. Another sometimes later, when them tell no room now, so I want 2 minutes. I want 2 minutes. So I did that. Sugar. We are pursuing the same goal with the sugar, and we are in the same line. Not until I drop another substance. If we ban sugar and sugar, you just drop another substance. If you have a big boss as well, that is exactly what is happening in Igbo Land. I am with a bed on chacha. I can be assassin to a business. I am a common way. Yeah, and a culture is people's way of life. It is no longer our way of life because I may use different dimensions to way of our own way of life. We are not pressing religion on top of our culture. I don't know maybe which culture should have been under our religion. Because religion
religion should have been under our culture because religion is one part of culture. So now, under Igbo culture now, I know many religions. And the one you go to Christianity now, for example, I know go mother fight mother. Actually, those even Christianity, those Christians against Christians. Many Christians against each other. Only choose na achọ ịmụ ihe onye mountain of fire na-ekwu. Onye Catholic a na-agwa gị na ndị choose na anụghị eme ya. Jehova Witness a na-agwa gị na ha na-eme highest n'ebe ka Jizọs kwụrụ akwụ na ebe a ka Jizọs kwụrụ mkpụrụ. So ifu na ebe a sef ga nsogbu anyị n'obodo wee bido. Enwekwu eziokwu ndị ọgọ mmụọ. Ndị ọgọ mmụọ a nọzikwa ada agọzikwa mmụọ. Ihe nọzi na-abụ ndị na practice something yiri ọgọ mmụọ. I used to tell people that just like me in particular, I am against what Matthias Ezeaku is doing based on religion wise because he has Omenala Igbo and the Igbo religion in anywhere. It is another form of religion. Then his own part of independent man to reality. I support Matthias Ezeaku 100% there. When he's talking about reality, I go seek in a follow. But when it comes to religion, it is not our culture. It is never so my own major point here, we Igbos and follow the common goal. I go seek follow. Then another thing in that chapter Ndi Igbo if I don't want any about religion, I just say, can you handle the more of that? We can then none that. And they are saying, can you handle that? We should stop that nonsense. We have failed. Ndi Igbo user. Obodo na Iwaji we dey mba. Mmanu nni anyị eji ewe kpọrọ ihe. Dịka onye ka ndị Malaysia I think ji alacha mmanụ na a lot of countries. And ihe ndị nna nna anyị ha chọpụtara bụ based on ihe anyị nwere. For example, eji alụ elu ebido n'otu nke mgbakọ ahịa bụ ebe na-alụ elu ọ dịcha safe. Anọpụta alụ nke a na-azọrọ ọkpa wala alịgbo. That is the evolution of productivity. Which na ọ bụrụ na ịhụ ndị ọgbara ọfụ efelu ha. Eji alụ elu aka abụghị ihe ya arụ na ọ na-anadọ aka ofukpe gị ịhavest ya pamtiri lituo ma ọ bụ na uche anyị kpakọrọ ọnụ. And happy. The moment Ndi Igbo stop productivity thinking, I be the fellow. I know then I do so in the China with the line. Not uncha, not to Zafia. Chief Zen only when they were seeking a producer on our own self. Ever I be the fellow. And another one of in the Nasi Gillian Nana I have that question. Ọ na-abụ mfịa ọ na-agbacha mmanya mmiri ime ihe ndị a jegidara ije gbakọta ọsọ wee chọpụtacha na mmiri anyị na-eri ụfọdụ ihe anyị anaghị ekwu okwu religion abụrụ maka religion onye nwere sense na such a question. If anybody that has such a question, you know that something is wrong with him or her. We are talking about productivity now. Whose fault now? Those are the time here. Let me tell you something. Open the computer is your channel. Imam laptop data. That the new generation continued from where they stopped. My brother, I cannot hear. Network. My brother, Coach. I think there was a question this our brother wanted to ask. My brother, in online, not even the network can have left. Brother, and even better network, and even who they disgrace is Ndi Igbo by always trying to tell us that our ancestors to discover no
ha produce oge nke ha nọ ife ha eyi ọpụọ call batafon ya Igbo channels ana m ada agwa nta ha dazi na-disgrace ndị Igbo by na-ekwu na ndị ancestors anyị discover no production no ife ha invented no ife ọ dịzị ka ha ekwu ọnụ ha ya ebu ha ya achọ nne ife nchekwu ya ewu na o nwere vidio ntị ilu ụbọchị ya different animals with different hunting skills o nwere nnụnụ na-eme ọnọdụ n'elu ọ target ya asụ n'ime mmiri o were speed na-akpuo n'ime mmiri tụrụ azụ ahụ penie ọ gaghị ngwele nwee ka o si eji eburu ngwele ọ na-eri etiri m nnụnụ dị very intelligent na onye anya n'ime ogbe nkụ ọfụ ewu ma ọ ya eri mana duto na pik ya na-akpụrụ ebe ahụ wọm ahụ nọ o je weta osisi dị etu a kpụrụ ya n'ụlọ na disturb that worm mee ha mistake tade n'ọnụ ya ọ tọpụta rie ya ọ bụrụ na ancestors anyị do productive na ha invented na ha na ịchọpụta nri a na-eri na idiscover nri a na-eri wụ the same thing with manufacturing something kelee onye kụziri ụmụ anụmanụ ahụ etu ha si ahụ ntụ their food kelee onye gwara ebe divine gift ihe anyị na-ekwe nwere connection with ihe agwa bụ ọda ejikechelu ka nkwụ agba na ọnụ then ha gwa na ndị ancestors anyị ji aka ha uru aja wee ruo ụlọ ha bi n'egbe a wee jụọ ha kelee onye kụziri nnụnụ ka esi akụ akwụ biri kelee onye kụziri ewi ka esi egwu ana kelee onye gwara azụ biri na mmiri kelee onye gwara ewu na anọ na agbụgbọ kelee onye gwara ndị niile a ha na-eme distance wee gwa ha sekọndụ na our ancestors operated in their natural state. That natural state Chineke si wee ke animals ha na-ahụ to their food. Mana ịchọzi for the version of life anyị na-ebi today jesie kpọta English dog na-eku ka azụ ha azụ. I have just one question. One question. Ejikechere na ha ịgwacha waja ọsọ na okwu inspiration. Eku ka ha azụ ha azụ. Nwekwara intelligence o. Ofife ya ahụ otu ya ọma ka o si edife ndị onwe ọma ka o si amụ nwa lasha ụmụ ya ọma ka o si edife ndị ụmụ ya ọma ka o si eweta nninye ụmụ ya mana ịfụzie English dog azụrụ azụ ịfụzie intelligence anyị na-eyusu now intelligence anyị na-eyusu now to far away from that natural state God ji wee ka anyị. So what our ancestors did was they gathered things from nature to meet the need and will at that particular time they could go in there or invention or any form of wonders melu. That is more like the natural state Chineke wake here and no animal that system animal home to me 70 years ago goes to home to me. Okay. Okay, so can I ask you a simple question? I don't think Nandosha Jamepayanya is an accident. I know. Program things to go in this form. Can I ask because one simple question? What I want to say now is not about Omenala, Muslim or Christian, just natural something. But Nanda Hausa and Nanda Yoruba Igbo. Do you believe that all our ancestors to our this generation? Do you think no Naka this development time we kita yard? So like Okwimara before Ndoka ne modu Egbe. People na emote to hoe, cutlass, some of those things, so many things they are invented in their home because these things are gradually changing the evolution, things are keep on going. For example, in Germany, if they take you to hospitals like why just please Tony now, welcome sir. The thing is good evening, sir. Yeah, brother, so now his thing is echoing. Somebody should move to his own this thing. It happened yesterday. So now, let's say like Toyota or all those places they produce something. They will show you how that factory started. The way they started producing bicycle, that car, you see it there, So now, but as time goes on,
You know, just like the Toyota of 2005 is no longer Toyota of 2010. In 2050, it's going to be another version of Toyota. The same thing is applicable. Now, our ancestors, it's not about Omenala or whatever. Where they stop, it seems like everything ended there. We have nothing again to offer. I'm not blaming Christianity on it, far be it from me. But the point remains that our generation failed. Nobody can say to us, I will opportunity to live like 300 or 500 years to be around today. Believe me, the way they started it, they were, we doing it like Oyibo people. Ejike, let us stop deceiving ourselves. The highest thing mmadụ ya eme onwe n'ụwa continue to make deceive onwe Ejike, let me tell you one thing you don't know. The same the British science and technology, introduce science and technology, put in Africa here. How put in the China? In the China develop on it. How put in the India? How lead the industrial revolution all over the world. Now China may well wonders today. Ablo no China bidolo industrialization. No China introduce science and technology. So Afro the world now God to program with this world. That it is going to start from there and go to other people. No, and when you had you Ogili, and we ancestors side 1,000 years ago. A change ecosystem how we have a new system. Up to today, the same system. Akoji, Akede, Abapu, I harvest a mango. Ayapu, Ebembesembapu. If any now ancestors happen from Wahich Weku, before the Imeha, when they be a long life, meet what the new people. That be 100 years, 120, even up to today. When they cut 100 years to 120. To 130 years. Now, all those things, how many years later, still remains the same. Okay. So, wait now. Wait. I was in China in 2009. The Taziman Bulumu. Now saying China is so beautiful. Was it not so that about 30 years ago it wasn't so? In other words, their ancestors failed as well. None of what kind of that in Docha, but the development of Yineku. But when our ancestors Marulundu today, that's the same process had to be doing in Ogu. Those things has to that agriculture of a thing. They have changed it to another level. But I was supposedly take from there where they stop. I fail here. I'm not blaming religion. No, but now I was failing. Okay, you failed. I did not fail. Even you failed. Even to say that you failed is that I did not fail. Is that Lebian and nowhere. And with so many industries, manufacturing industries, or in the nowhere. Indigenous manufacturing industries. Oh, in the new way. Where this little break part in a new. Where this little break part in a new. You are going off point. You are going off point. I don't know. Imam Bokren's Konumun gloves. Na new. The same way, Ndocha way back, the China's way by that industrial evolution. We develop way into the China you are seeing today. That is the way. We embrace that industrial evolution, and we are developing in Newi today. Every God don't allow Indomie in it. That's your Nanakita. No, but Hanolundu today. No, the same level Haja Kubo Kaka use it to date. Mike, the same way Haja Mike, Deacon Namutalon Namo, Wunyan and Docha Lolo. Yan and Docha Lolo. All company on Docha. If you go at your point,
Mo ada like anola na bamba si na make point. Mba. Mo ekwu ibe na adro Mba ka ho mba ka na baba okwu. si caution ya. Ezugo. Yes. Even the way bata here maka gị nwa. Daalụ. Ọ maka nke eji bata n'ọba. Ọ maka onye ọzọ kwa. It's because of me. And the boss ime video nnụnụ afọ me na efe ka m na enwere na even na enwepụrụ m time na ịbata kịta mana ife mezi ndị wee bata ahụ mgbe esi let us stop disgracing ourselves. Yes. I'm telling you. Yes. Our ancestors chọpụta nri anyị na-eri. Yes. Now, if I'm you a simple question, the question is this: since Igbo and Ndi Igbo niile no here, na ndị ọcha buje science and technology na China, ndị China acknowledge enya wele na emepụta ife dị mma today. Buje na India, buje na Korea, Japan, fa wele na emepụta ife dị mma today. Now, the same ndị ọcha butela science and technology na buy, and anyị jiri emepụta ife dị mma. Kedu ndị ga-blame our ancestors ka anyị nwa ka generation anyị ji emepụta ife dị mmadụ. The only problem anyị nwere na our government na-efail anyị. Yes. Ezugo. Yes. Ọkwa gị nwasị ka anyị gwa onwe anyị eziokwu. But eziokwu ka m gwa onwe ya eziokwu ka ọ ka ị continue ọ na-akọba anyị. Eziokwu ka m gwara Ezugo. Eziokwu ka m gwara na ka m bịanụ Ezugo. Ọkwa isi anyị disgraces n'onwe anyị. Yes, on our way right now. Why is you? Kedu ndị ga-blame because na ndị China o nwere ife that guy pụọ gwa gị sị gị na ọ bụrụ na ije weta something our ancestors ụlọ ya kịta now na anyị nwa gị nwa John ikwukwu ya here na anyị nwa upgrade benya now since our ancestors ụlọ ọgụ maka ekwu okwu nna ịgbanaba na nni si na nni ya bụrụ ya na our ancestors ụlọ ọgụ ba ji aka ọlụ our ancestors ụlọ nge gaba ji amị anụ our ancestors lụrụ mma our ancestors lụrụ ọja faji eti egwu falụrụ ịchaka falụrụ ubom falụ bongo falụ ịgba ka m bịa the sentiment falụ ite mmiri na-ajụ oyiwu fridge mgbe ochie because ndị ochie nwere fridge wee debe anyị and coming wee lụsịa all those things ndị a niile anwụsịa na and the sentiment during the time of ndị ọcha ancestor abịa n'ala Igbo ndị ochie enwere ya na ụmụ falụ na many things Ezugo kedu nke mụ na anyị na-abụlụ na from if our ancestors lulu if I lolo na ndị be anyị na-ekuturu osisi a na-ebute na Bini na-ebute a lot of fruit na anyị wee na-alụ polling city anyị n'ọlụcha iche na ndị ọcha apart from the truth. Oh my God. Our brother to Igbo gunya gwe kan rapuzi awu na chọ me kesa ziva awu na. O ma sat na yifi ku. Ndị ba na alu wichi oche. So number 1 ndị be anyị today na alụ legacy and ocha akwa ya awa alụcha iche na ọba stewo esigo ndị ọcha ebuna waja na this school nọ na this particular aspect nọ n'ọtụtụ onwe apart from this apart from this entertainment, I'm run a Lagos. The brother and check out. Ezugo. Ezugo kambia. Ewe ni we. Apart from television, every other thing do now. Every other thing do now. 80% of people now buy ka ndị Igbo fu ka isi ekwu eziokwu and since ị na-achọrọ ka anyị na-disgrace onwe anyị ọcha anyị nọ na ya kịta wee na-ekwu ife anyị na-ekwu mede ejikọbịa kedu ndị lụrụ ya ọcha anyị nọ na ya na-acha white leda anyị eji wee cover dị ọcha kedu ndị inventelu the leather ọ bụrụ ọ na-adọrọ very clear for you ọchị nọ na ya kịta tọn azụ ike n'anya n'ọcha kedu ndị invent the leather eji cover the ọcha this particular leather eji wee gbuo ọcha arụba ya alụ the leather ọ bụrụ na nọ China na-atụ leather Ezugo kọtịma dị n'azụ gị kedu ndị lụrụ ya kọtịma Ezugo na-echi ya anya n'azụ gị o nwere kọtịn dị n'azụ gị ka onye lụrụ ya
you will factory down along my factory. You idea. I can't go to get it with you. You idea. Wait, people, wait down. You connect the question Ezugo, I know you are gentle. If anything, our ancestors, how come Fadi Wemweke law again? I did today. Ọjà piano na-agba ọjà piano na-agba today ọjà piano onye ọbụla na-eti ọgwụ ọjà our ancestors again is a foreign technology. It's a foreign technology. Yes. Every company need na Nnewi importation if ever na alụgbado if ever na manufacture fa na import ya fa na import the whole thing. Every raw material fa na use bụ importation. Onwere ihe made in Igbo land. Onwere a single thing eji alụ anything na Nnewi alụ na why not this particular issue keep about religion? It's not reality. If you change Salaki, from my side. Ezugo si na ichele akụ ka ebe eji alụ na Igbo ka ebe eji ichele akụ alụ ma etisi anya now ka ndị invent ichele akụ a ka ndị invent akụ just like candle similar to candle kedu ndị chọpụtara akụ awe na-eti eti ka ndị chọpụtara anya kedu ndị chọpụtara ya wee mara na ya na-eti eti Ezugo ọ bụ na abụghị ka Ezugo si ekwu eziokwu na-efe awa ukwu akwụ kele onye gwara ya n'ọtụtụ ya n'ime let's all divine nature. Okay, now according to Bible, after the creation, God is go into the world and multiply. From the days of Adam, from there gradually, just like Charles Darwin life is dated at the bottom of the sea as a cell organism, evolution. So now changes. Now of people in our Obodo Igbo in Nigeria, if finish all by 2 o'clock, another person will come, he may hand over. That person will continue from that machine. I have a production will continue. Now our ancestors started it gradually. Maybe they failed in their only 2 or whatever. How lower some things, then they stop. I was supposedly continue from maybe how to see where are we today? Where are we today? In the sense that where are we today in the sense that people like you abandon that thing because yes, you are right. You are right. Because you saw light outside because on also develop why didn't you in 200 years, all because now people came together to make it better. That is the main reason people like you need to come back. Bring that prevention now. Imagine what you tell ourselves produce by Ndosha na abia na Zambia. Wolu copper. Jena be hawole. You can't give to God because you don't know how to make use of your God to be na bed. Na-ekwu okwu na-eti mkpa akwụkwọ ka ikwu okwu ihe kwekwu okwu ọnwụ na Ndosha na-abịa
na ndị China na-abịa na Africa bịa wolu material wee jee rụọ ifebe ha. Who says that we cannot go to be ndị ọcha wolu material wee bịa rụọ ifebe anyị? Can you answer me this question in simple terms? Even when I don't know where they are, but the same ndị ọcha agwa na Jesus ya emela anyị everything. Yeah. Yes, now. Ngwa ọ bụ na ọ bụrụ ya ezugo ka anyị na source their materials both locally and international. Yes. Kedu ibe eji alụ moto na Nnewi? That young man na alụ moto na Nnewi, gịnị ka o ji alụ moto? Gwa one single thing o ji alụ moto niile ọ na-alụ na Nnewi discover na ala Igbo. That is the reason why you need to agree in our generation may fail. We're going to our ancestors. Chelo, it's a mad when you can do timid and insult. You must accept now our ancestors, the intelligent, educated, modern. I will not accept. I will not accept. I will not accept. There is no problem. There is no problem. Now, in the year 1960, Ndi Ocha alolo phone. Lua many things. Sorry, Lua moto. Lua many things na befa. Today, 1960, yeah, because some point he make here accept. Today, 2024. O phone na mo moto Ndi Ocha lo na the year 1960 ko mo fa na use. Ye koko kan sa ye. Obere isi ai ko ogoro ka ko si aye mu gbo po. Ye koko kan sa ye. Now ni tori we so ku ba sa no ti yesi sa. Ye koko kan sa ye. But all of them are not in church and for years or no. But it is church in church for years or no. Esu go ngba sa no ti yesi sa na ndị mmadụ na ege ntị na ibi na egwu. O moto aba na 1960 ko mu ba na use. Now moto ndị ọcha lụrụ 1960. Ọ bụrụ ibe njoyi ị na-draw mmadụ back ajụ ngị sị gị o moto ndị ọcha lụ 1960 ka ụmụ fa na-eyuzu now ka m wee jee n'ife ịma atụ because o nwee eziokwu ikwu hie accept ada m akọ akụkọ taya ọ bụrụ taya ka m bịa ịkọ maka ya ọ bụrụ yes or no, even to you, 1960, moto ndị ọcha lụrụ ọ datu moto a ka ụmụ fa na-eyuzu ịchọzi ikwu ibe ikwu ọ bụrụ isiba ntaya na onwe taya ma nke ọ bụrụ ibe a ka m bịa ọ bụrụ the same moto enwere m ike ikwu okwu na since ọ na-abụrụ the same moto ọ mụnwa na-ekwu na ọkwa nyego time ịzago the question isigo na ọ bụrụ the same moto since ọ na-abụrụ the same moto arụ 1960 ndị ọcha lụrụ ka ụmụ fa na-eyuzu now. Ezugo, you made a point here by saying that now, no, to our ancestors who we notice what we see apple, Kaika see apple today.